no woman. When you make Roma, you put it. See, I didn't go to Nagani. You go can you walk up and down? Where can it is that? And I think I did. And I'm going to Eze-Ana Ugochitubelu. Walk on my oraifite. You got it. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanye jere mọdụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanye jere mọdụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okere dịka anyị front and back, ndị ochie dị anyị front and back. Soja si kala aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka adakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia ma ọ na telivishọn. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite, afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, nụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people. Yes, ọhịa ji bịa. Mana before anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa. Ọkwa ahụ dị mkpa bụ, ọ bụrụ na ihe kwesịrị ịma gbasara aja anyị na-achụ n'igwe, our monthly rituals, anyị na-eme ndị mmadụ na-esonyere anyị site na nsọtụ ụwa dum na-anọ na ya bụ aja. Aja mbụ n'elu, aja epụta ihe, aja esigoro na ya bụ nye ọtụtụ ndị mmadụ elu, maka na ike dị n'aja, ike dị n'okwu ọnụ. Anyị abụrụ ndị na-eshow testimonies na social media maka ọ dịrọ necessary, ọ bụrụ ha anyị maka ebe, mana I can tell you na ike dị n'aja a na-achụ n'igwe. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance is not a barrier. Ihe ị na-ediri ime ka i wee sonye na aja bụ forward ya 3 prayer requests, make donation token to the account number. Echatizie m na WhatsApp, agwa m other details I need for you in order to be free. Ihe anyị na-eme na anyị na-ewe ya 3 prayer requests debe n'ọlta, na-achụ aja, na-ekwubi okwu ụbọchị ọbụla n'isi. N'ụtụtụ taa, ejegori m na temple jee chụọ aja, kwubi okwu n'isi ndị niile sonyere na aja. Anyị ebidogo nke Disemba, ọ ga-last wee ruo na Disemba 31st. So eche isonye na aja, ihe ị ga-eme wee forward ya 3 prayer requests, you send them message na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. I'm only sending a message in a WhatsApp. I got my natia, my respond to you.
Ọbụkwa na ịkpọ akpọ, ọ bụrụ na m dị too busy, my PA will pick it, will respond to you. Then ka anyị gaba n'iru. Ọ bụkwa nne na watch nkụzi a site n'Eziokwu TV, ịlaịkụ nkụzi ya anụta, ma ọ bụ na ị chọrọ ịnụtakwa nkụzi gbasara ọdịnala Igbo, ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, jee na my private YouTube channel agbara Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na onwe gị na watch Eziokwu TV. Onwe Nollywood movie ọbụla ịwọchị na ya bụ channel English, ị chọrọ ịwọchị ya movie ọzọ, jee na Ugochitubelu Movie Productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ịwọchịa ya na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV. Ọ bụrụ na afọ ya na social media na-eshi ya ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma binyere gị oge ọbụla. Ya gazie. Den ka anyị gazie n'iru na nkụzi anyị ji bịa. Nke mbụgoro bụ na m na-ekene ndị enyi, friends and well wishers, ndị niile kwadoro anyị na ya bụ birthday anyị mere n'ụdị dị iche iche. Anyị nwere support. It went as expected. Very special. Yes. And I want to tell you na nwere any video ma ọ bụ na isi wee nweta vision ma ọ prophecy, ị kwesịrị ka ị pay less attention ya, nke a mee ndị o metara ọfụma, wee gwazie ntụziaka, jee gụọ ya, ị ga-anụ akụkọ gbasara ya. Yes. So ọ bụrụ taa ka a gbabara afa, enwere so many ways eji agba afa. Yes. Ma agbalịa asị afa in a way to consult the medium. Ịgba afa bụ when you are consulting the mediums using some artifacts like beads, using some, it could be mirror, it could be ether, it could be other seeds, it could be so many ways. There were so many ways. Yes, but for the third part there, you are using some of the beads in order to do readings, because those beads react in a way they react, position themselves in a way they position, that signify one thing or the other. That is what called afa reading. That is a way of consulting the medium. And one way of consulting the medium through vision. Makana agwa ngine nwelo nwende de nwelo clairvoyance and clairvoyance. Clairvoyance when they are afu, they see vision with their eyes, their spiritual eyes. Once they set their eyes on you, anything concerning you will be very clear to them. No what clairvoyance. Or they will care or no or no voice. Very clear and loud and clear. When they keep all the alpha. Or they can't know. Alpha. For the fast they use fear. For the living they use fear. Oh, the qua or put up. Come on, name of the mindset and then I don't want to keep better than even before Mbala half. More will be here with their problem. Manaduto na young Abiano or Becotomo as counseling. Very now no game ministry, my administrations. Now what is this? Very like that. Obialo, he got Joya Kiri Ocho. When you are one of Kunafa, then you have Tanega, Uriafa. What are you? Is going to kiss you for this year immediately for you. Or man is satisfied until you waff. What are you? Macano, you hope not ready. So, there were so many ways. I call Nalan Gako. Was a reverend sister behind my house. On an Indian wire web, Manuira and his sister. Yes. After I can get charity by the Alpha, I have a country into those work. I want no yen Barafa reverend sister. Was here. Was here news reverend sister and reverend sister. It wasn't take as a man. Said no more what I'm not reverend sister. So on him. Then goes on to the was the game now. Nkwari ike bịara mmadụ igosikwa onwe site na nlọ. Yes, enwere so many ways. Enwere ike ọnwụkwọ na nlọ ebe ị na-alọ nlọ. Enwere ike gosi gị nwa, depending how open ị dị. Nwekwa ike gosi nwanne gị
ma ọ bụ ikwu gị ma ọ bụ ibe gị ikwu gị ma ọ bụ ibe gị nwere ike kpọọ gị na fon si nekwa nlọ ya lọ n'isi gị ma ọ bụ nekwa ọfụ ya fụrụ n'isi gị. Nlọ dịkwa iche na ịfụkwa ọfụ, ịghọtara ya? Ịfụ ọfụ bụ mgbe ị bara into trance, a na-bara into trance. Yes, so o nwere ike iri very short but very precise. Like ọ bụrụ na na-eme spiritual meditation maybe at night, o nwere ebe ya bụ imesi akọwagoro nke esi eme ya na ọ bụrụ na ibido bụ mere spiritual exercise, ọ ga-enwere time set aside for you to meditate inwardly. Na mgbe ahụ ji agbakọchi gị na ụmụ mmụọ niile gị na ha so to have discussions. Ọ bụrụ na ndị oyibo asị na nwere board meeting, any establishment ọbụla na-enwe board meeting mgbe a na-anọ ndị isi anọ tụọ alụ ka ọ ga-esi wee dị mma, and ọ na-enye aka the company na-egro. Na etu akụ kwesịrị ịdị na gị nwa mmụọ mmadụ, onye nwere time gị na ụmụ mmụọ ji akpa maka ọdịmma gị. Now ọ bụrụzie na ya bụ spiritual exercise ị na-eme emesịa ifu na onwe gị ihe ruo mgbe a gị pọsụọ ijuzi ụmụ mmụọ kere ihe ha chọrọ ka ime elist mgbe ahụ ka ị ga-eji wee nweta mmechi. Onwe mgbe ya bụ ikwuo ya like that, ụfọdụ nwere ike anyị na ha nụwara voice ma ọ bụ na ụlọ ihe dịka ụlọ abụrụ ya ozuzo ka mmiri daizi ofias vision ofias vision sorry, mgbe ọ bụ na o mere like that, ị mara na particular vision ahụ egosiri gị maka na ịnọ half awake, ọ bụrụ na ịnọ at fast deep sleep. So ịnweta ụdị ahụ ọ dị afịa ahụ mee because that thing anọrugo in the world of gross matter. Ihe ọ kwesịrị just to materialize in this gross material ka afịa anya. So ọ na-awụ mee etu a nke akwụkwa osi. Ị nwekwara ike ịnwetakwa osi nke uturu nlọ, mana nlọ na-aka adị fine because mgbe ị nọ n'nlọ your spirit adịgo detached from your body because you know deep sleep. So your spirit you aga a little bit far away in the spiritual realm. Go we can nweta those visions and connections or transmitted into your body, to your brain, to your back brain as dreams. So dreams nwere ike ịnọta akatụ, nwere ike dream ị nwere isi nwere ike ime n'esi. Dream ị nwere kịta nwere ike ime 6 months time. O nwere ike ime 3 months time or next month as case may be. Mana ọ bụrụ na na-egosiri gị ihe through this astral travel, o nwere ike ihe a nwere ike mee within few days, depending anyway on the availability of what it takes to materialize. Now, to cut the whole story short, the positive. Yes, nke the positive will be the favorable. While nke the negative will be the favorable. Ebe na nta ka ngwa ihe nwere ike ime mgbe ị na-alụ ụdị nlọ dị etu a. And echefukwara, ọ bụrụ na iso na ndị na-arụ constantly, ị na-alụ nlọ negative constantly, ị dị alụ positive, not negative, or something is wrong with you. Yes, whether you, if I use the language of the church people, I say no, they are the possessed. In the came here and about a sources. Yes, in the ka amaro exactly where the source of that negative energy surround the guilty abuse of negativity he need dream about. Or that the source of your negativity will you see from damage. Or you see from negative vibrations now in around you. Maybe maybe from your lifestyle, maybe because of the company you keep, then maybe from all the negative vibration that surrounds you. So you need to properly cleansing. You understand? In order to ward off those negative things and attract those negative vibrations. Yes. Nlog ekwesịrị ịwụ completely 100% negative. Ọ bụrụ na ọ na-eme etu a, my brother, my sister, you need the help. Ọ bụkwa na nlog na-abụ mgbe ụfọdụ negative, mgbe ụfọdụ positive, then ihe ọzọ nwere ịchụ gị bụ nlog ndị anyị na-arụ ọ na-eme. Yes.
maka na iburu onye na-alụ ụlọ ihe ọpụta bụ na ya spirit normally move very often in the dream. Enwere ndị their own of receiving vision abụrụ by through vision. Enwere ndị na-anụ anụ, onwere ike udo the broad daylight anyị sie ha ozi nwa adị sisi onwere ike ọnwe na mmadụ chọrọ ime abụrụ agwa na onye dị etu a nakwa ihe okwu n'obi na onye nwere ike nọgide etu agwa gosi na onwere dị etu a na-achọ ịbịa na anyị na agwacha na ụdị okwu anyị na onye akpọ na food immediately ọ na onye awọk so gịnị na vision. Enwekwa vision nwere ike ịbịakwa tụrụ na mmadụ maọbụtara sibe gị ozi ọ na-eme. Nkwa vision nwere ike ịbịa na na-emfuru onye akpọrọ ọrụ maybe o nwere ike inwere name of pastor, o nwere ike inwere name of lettere ozi awụpịọ so ị nwere ike ịnweta vision awa or prophecy from anywhere. Aka jikwa ị nwere ike ịnweta ya from verbal mouth as in gị na mmadụ meeting onye a kụziere data ozi ma ọkwa through consulting the medium ịgba afa mana which way isi nweta ya message o nwere ihe ị ga-eme. Ihe ị ga-eme bụ na mgbe ọbụla ị nweta ya ozi ya nwa akpọchi n'obi. Ọ bụrụ na ozi ị nweta abụ ozi dị mma gee ntị na ihe ị ga-eme. Ọ bụrụ na ị nweta ozi dị mma ihe ị ga-eme bụ mee ihe a nsị bụ mee. 1. Jee chọọ akwa ọkụkọ Igbo. Chọọ akwa ọkụkọ Igbo. Ọ bụrụ na ị nweta ya then idebe ya. Ọ bụrụ na ị nwere ihe enwetawu ọjị jee ebe a na-ele ọjị. Ọjị, yes, you heard me correctly. Ebe a na-ele ọjị jụọ ha nye gị ọjị ugo. Ọjị ugo. Ọjị ugo bụ nkwa kola. Ọ kola nut ka ọ bụ mana ọ bụ a special kind of kola nut. Ama na ụfọdụ n'ime ụlọ anụbara ọjị ugo for the first time. Ọjị ugo ahụ o nwere ka kọlọ ya ga-esi na-acha a little bit yellowish. Ka m esi mara ga-atụ ọjị Igbo ka ị mara ọjị Igbo ada acha ka ihe gworo ọkwa eziokwu ọ ga na-acha something like gworo. Onye ngwa ihe a ka ị nweta faint idea of ihe ọjị Igbo ruru ya so that ị chọọ igwu ya mmadụ amerikwu ọrụ ọ na-aga to a little bit expensive anyway. O nwere ike enweghere ka ebe ofu ya nwere ike enweghere ka ebe 300 or maximum 500 but all depending on the size anyway. So you got that ọjị ugo anwa anyị nweta wee jụchapụ onwe gị ọrụ ahụ. Ihe a na-akpọ ọrụ ahụ negative vibrations mmadụ na-enweta from day to day activities. Yes, ọ gbasara ọrụ akwụ abatara ndị Igbo na-anwe ha na-akpọ ịkwa aka ụtụtụ. Ọkwa nkụziri onwe ịkwa aka ụtụtụ wee ebe ọ na-awụ oke eteta ụla. Ọ bụrụ na ị chọbara ịsa ahụ ịsaba arụ gị mma advice gị were ose ọjị mkpụrụ ịrọchi maka na ose ọjị a na-eji gị ifere itinye na mmiri ihe eji wee saa arụ wee na-asa ahụ. Ị na-asa ahụ anyị na-ekwere na-asapụ ụchụ mmụọ na ụchụ mmadụ. Ọkwa nna akwa ọkụ Igbo ka ị nwetawu were akwa ọkụ Igbo wee jụchaa ahụ gị metụsịa na some part of ya body were ya wee mee n'isi gị anti-clockwise 4 times. Ọ bụrụ na imesịa ya imesisie ya were ọjị ugo ahụ iji ọjị ugo ahụ weda ma ọ gbara ịtọ ma ọ gbara ịnọ ma ọ gbara ụba ụlọọrụ ọgbara doesn't count. Ihe ị ga-eme were akwa ọkụkọ Igbo ahụ izie n'anyanwụ face east. Agwara nke mmadụ si face east kere ebe bụ east. Lụta na okpukpere niile nọ n'ụwa na-face east mana ọ mgbe iji mmadụ. Yes, ị nwere ike na-afụ the world temples, some religious sects na-ewu ebiocha temple maọbụ ndị na-ewuwe cathedral. Ị nwere ike ịmara na ha na-face east ọka ịma mgbe ụfọdụ nwere ike ịfụ ka ha na-site temple maọbụ cathedral ihe ama na ha mere intentional na ha locate the east. Ka ị ga-esi wee ma east wụ ọwụwa anyanwụ ebe anyanwụ si abịa maka na ike Chukwu na-amanifest na anyanwụ. Ọnya bụ ike anyanwụ because no ike Chukwu na-energize the entire creation. In fact, without the power of sun nothing will germinate. Yes, ike anyanwụ ọ yabata na ike anyanwụ na ike ikuku na ike mmiri ya na ike ana. These 4 cardinal elements works in harmony in order for this world to be a better place. In fact, without these 4 cardinal powers
the man will exist no more. So he only is here one way back in Kesadia. So he is when we have a compound baby. Maneba will say a chanity no to. Our was a charity 9, 10, 11, but say a charity that is east. So for meaning that 4 corners of your room whatever face east. So about the baby where Boga be would aqua when anywhere where Pubio where better to the mother saying I walk working outside the room. Yet by would face east. Care one natural age of for the I do some care batalo. When he came here to Mobile him or but Moboga one that. Yes, my sister, my brother, who they keep me a governor. Yes, come up also. But can't the man cousin manana like your mat? Then Jamie will be taking your manner. You know, nine down one day, the teaching. One of my Marana had a baby or and a baby or had a baby. And a belly morning, can a bar around 5, 6. Yes, and a bank and a bar around 12, 1. And a beer, and a bogan can a bar around 4. One can a bar around 6. One can a bar around 8. And a 5 times in a day. Yes. So, upon a for her about honey baby, also I look at a bar around 9, around 18 cabin. They will see first east. Okay, but they pay 8 now 1 8. Yes. Okay, if one guy had a early morning around 5:36, had a face quite the same place. Had a face quite the same east. Whether my 180, my 180. Among them living at east, when I'm out here, I won't even go about jam or be Lagos. Even the Muslim day. Before I had early morning, man, they can leak it for the morning mass. They have found they calling for prayers. I don't want to call the name Hannah. But I have another they are praying. You hear their speaker. Have you done a or another to our house? He had a bonga giving you no get better to go. Yes. Aboni Jeba, if one half face east, whether my 180, my 180. I'm a no to go anya. Ni will keep face east, whether my 180, my 180. Now, you will have one. So you na east. You will if you see a huggy, no son a huggy. Get you wire. Or he had. Then what is your Jew gown you got down? I want to get what I'm all Jew gown with many loops. Yes, I don't know you go by the from 3 and above is enough. Then what all you got will say walk one morning and the day to Namadus, walk one morning in a sogin, walk one morning you can over Chiawa. And like I said, today is only market day. I can tell you no elemental beings, water elements. How are they on? How are all? They are all. Ni George Bia, more abuna more anagoji. Then anage oji. This is a ben and this is a ben. We don't show you working a morning in the sogi. Now morning and I got in a member over Chiawa. Now morning you can over Churia. Now more abuna more abuna. Then I got in a member I goes in the weekend. Several what if anything. So Jubo a being more many dimensions. And now, but I what Ochi represents. Ochi was something very many dimensions. Don't want to be a smith or Jaffa or Jabboy, don't want to keep no one to keep with KBC. What they came with Sa, what they came with Africa 9. And that one know when they for more than 9. Okay, so Chukubo and my mama Siamasi. The 2 of one issue where you represent the neighbor and I will represent the neighbor. No. Onya batara ọtụtụ ndị mmadụ na-etu Chukwu afa dị iche iche na-etu o si metụta ha na-etu o si mere ha ihe nwere onye ga-apụta kịta sị na Chukwu bụ n'ọhịa ha bụ afa Chukwu ịma Chukwu nwere aha maka na mmadụ ara aba nne ya nwatakịrị ara aba nne ya aha Chukwu enwere afa onye batara na Moses asịrị ya ọsị jee gwa ya na abụ m ihe mbụ afa ọ bụrụ afa Chukwu enwere afa ihe anyị nwere anya bụ mmadụ kpọrọ ya Chukwu okike nke pụrụ ime ihe niile o nwere ahụ ya abụrụ afa ya so ọ etu o si metụta gị o nwere onye nwere ike isi nọ ọbata ife adị ụfọdụ nwere ike isi na ọ bụ eburite ụfụ atụba ụfọdụ nwere ike ịkpụ ya
ntụtụ mmiri na-ebu ogbe ụfọdụ nwere etu o si metụ gị ọ dị ka efi amadụ wee kpọta ndị isi mmadụ ịtọsị aje na nkọwa na etu efi dị o nwere onye nke ya eje metụ ya na taịl ya esi metụcha ya ọpụta esi akara ihe efi udiri ka ọ sị na ihe a nwere ajịrịjịrị desens ọ dị kọrekt pụtara ya donse na ọdịrọ kọrekt ọ ya pụta nji aka ntamotu ndị na-ahapụta nke m ka mma nke m ka mma sị no ọ dịpendịrị ebe ijedebe maka na ebe ijedebe ka ebe ifudebe and ebe amamihe kwụsị ka nke onye ọzọ bidoro ọ gwara onye ọzọ ihe eri oje metụ ya na hons pụta ọ sị na ihe a na-akpọkọ n'efi nwere mpi na ghọtara ya ọ bara uru ka onye isi nke ọdọ metụrụ na ajịrịjị ya sị na ọ mara ihe ọ na-ekwu na ọnya nwa dị kọrekt ọga niile dị kọrekt mana ebe o si metụ gị so ihe na-achịkọwara gị ewu Ikechukwu ebuka ọ bụrụ na enye gị ọjị a ọ matara ọjị ihe nji ekwu ihe maka na o nwere ndị Igbo eriri eri adịghị awazi ọjị ọ tọrọ ihe bụ ọjị ị na-ekwu ọsọ ọjị abụrụ diabolik maka na ericha ndị be anyị rie anyị front and back ụfọdụ a na-emetụ ọjị aka ghọtara ya nwe ndị ụka chegharịa nwere ike ịbịa na be ha bịara ịnụ nwa gị ọsị mgbakọ ihe niile a na-ego ka onye gị ego maka na gịnị ọ na-avọid ego ọjị ghọtara ya ọjị abụrụ ihe eji n'aha Jizọs aga ọjị ewu ihe dịbara ọkụ ka ọ bụrụ bifo ọrịa n'anya ndị nna nna ya so eweta ọjị a gbara ibe dị iche iche and Chukwu duru ọnya batara na ha niile agbara ofu saiz so na ọwụ ihe dị iminimios na-agwacha ụfọdụ ndị and onye batara o ji ekwu na ọjị wụ ọjị karịcha ihe niile bụ na ọjị Chukwu obi Chukwu na ụdị ọbụla o si wee bụrụ kpata na ọjị ewu so oli seed enwero nkewa eji ekpe ekpere so ọjị ewu nwere ndị Igbo ji ọjị eme nnukwu maka na ama na ọjị ewu mbụ na mbụ otu ya bụgoro na mmụọ anyị egburu efi mmụọ anyị egburu ebu mmụọ anyị egburu ọkọ ọga anyị egbuzọwa ọjị maka na ọjị wugoro mbụ na mbụ o nwere ike ụfọdụ ihe na-agbagharị from one leader to other from one pastor to other ọga nwere ike ọjị asọpụrụ gị maka na ọgụrụ mmadụ ta hawaii ọjị a nwere ike ya nwe mgbe ya agbagidere afa sị gị je na-eme ọjị a nwere ike ọbụrụ gị na-awapụrụ mmụọ ọjị na-agwa ha na uche gị dị ya so ọjị ewu ejighị eburu masị enyi na dike so ị were ọjị a ịgọchara ụmụ mmụọ si ado ihe ọma a egosiri na nlọ maọbụ ihe ọma eziri gị n'ozi maọbụ ihe ọma a egosiri gị ma e gburu n'afọ ma ha gbatara n'afa ya biko ihe ọma ya pụta ihe gị marụ ka o si dị gị eyọọ ekwuo ucha isi ha jiri aka ha wee ọjị ha jiri aka ha kee maka na ị mara ụmụ mmụọ ebe mmụọ na-emerighị ihe si abịa ị mara na ndị isi ndị na-alụ ọrụ n'anyanwụ ghọta the fire element ị nwere idea ma ọ bụ the fire element bụ masculine spirit then ị marakwanụ na feminine spirit bụ ndị mmiri bụ orie then ị marakwanụ na ọ bụ masculine spirit bụ salamander bụ the air waf ị marakwanụ na ọrụ the feminine spirit bụ ana mother earth bụ nkwọ ị mara na ọ dị gnomes ị mara na ọ dị herbs ị mara na ndị element ndị ọzọ niile ha na-alụkọ ọrụ as a unit ị mara nke ọzọ isi ha jiri ọjị ugo a ha mee ka ugo a n'ụlọ ụzọ gị n'oge aka ha jiri aka awa ha jiri aka ake ghọtara ya etu a ka ọ ga-adịkwa ọ bụrụ na ihe ọzọ ya amụkwa ọkwa nnọọ negative sikwa etu a mee ya ka m kwụsị ebe ara ndụwago m ọp mana ihe m na-achọ ịkọwara gị bụ na ihe ị ga-amata na ihe a na-achọ ime na ọgwụgwọ nọ ihe dị negative werekwa ọjị jekwa mee dị something ọwụ ihe dị negative ọgwụ ọjị mee dị something si ha biko ha ekwena ka ihe dị etu a mmebie na mmezu otu isi mee nke positive ga ezimekwa nke negative ghọtara ya ka m kwụsị ebe a inwe ha ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri emi sendere m meseji na WhatsApp 0813 8243 871 I repeat 0813 8243 871 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu Friends of the Temple, Children of the Temple na ndị niile sonye na-aja Disemba a sị na ọmaka ga-emere ụlọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ọfọ ka ọ dị echi niile ndị enyi m metara onwe m sendịalụ m meseji na WhatsApp ọ bụrụ na ị chọrọ isendịrị meseji na special WhatsApp nọmba 0805 78 37 672 I repeat 0805 78 37 672
ka ọ dịkwa na echi niile onye nnukwu anya ka ọrụ ndị ya dị ya daalụ.